mmiri nwaanyị ọ na-aga na mmiri ahụ? Nwaanyị na-aga na mmiri mana iyi trauza. Okay. Before ịba tempụl anyị iyi ama akwa ma yiri gawn dịka omenala Igbo maka na trauza bụ ọgbara ọfụ. Dịka maka na ebe a bụ ụka omenala ka anyị na-eme. Okay. Edere ya ede ụka omenala. Edere ya ede. N'omenala Igbo adịghị ana. Nsogbu adịghị. Ọ ya na m ga-aga chọọ ihe m ga-eji wee machie trọza anyị bifo anyị agawa na mmiri ahụ. Anyị achọrọ iyi white anyị wee machie. Ka anyị wee wadaba. Amara m na anaghị eyi ya wụ trọza. Adịghị trọza. Anyị achọrọ iyi white wee machie. Okay, nsogbu adịrọ. Okay, ọnụ dị ka anyị ga-anụ akwụkwọ na enwekwara ajụjụ ndị ọzọ m ga-ajụkwa gị ma ajụkwa gị na mmiri ahụ ma ọ bụ na eruo. Mana enwekwara ike na ngaruo na maka si na mmiri ahụ na ịgaruo na ị ga-afụ ma agụ iyi ngaruo nwere ike ịfụ ya. Agụ iyi dị na mmiri nụ anụrụ onu m nkịta apụta. Nkụrụ abelu apụta. Okay, tupu agụ iyi ahụ apụta na mmiri nwee ihe a na-eme iche. Onye ọbụla bịa o nwere ike ịfụ ya wụ agụ ike nwee ndị ọ bụrụ onye ọbụla ka ọ na-apụtalụ ọ na-abụ na-enwe abịara ịchụ àjà akụwara mgbịrịmgba maka fada nọ na mmiri eche olesi ma nge na fa akpara izu and before nge na agụ n'iyi ekwukọrịtaba ịya na-asọ nsọ ịya asọrọ ya nsọ otu anyị nọ kịta anyị na-asọ nsọ ka ọ bụ na mmeje na mmiri bụ na anyị achụ àjà ndị nwe dị mmiri ndị ọgbanje na-enye nsogbu ọgbanje mmiri na-enye nsogbu abịa chụọrọ fa àjà ọ bụrụ na anyị achụ dị àjà ihe asọ nsọ ịma ndị na nwaanyị ịma mpụ oke ọ ịma mpụta aka ụbọchị eji asụnya bụ àjà ihe anọ within and ịma na-eme ihe nna ya ana na-asọ nsọ wee na-eje na mmiri agụrụ leki because ọ sị na onye ma mmiri ka mmiri na-eri. Nsogbu adịghị mana ihe ndị ikwere na before ị gaa na ya wụ mmiri ma tupu ịhụ ya wụ agụ iyi ihe asọgasị nsọ nka ya ikwugokwa ya mana achọkwa m ka itinyekwara ihe dịka like nwaanyị ọ chọrọ ịga na mmiri ahụ na kedu ihe dịka ihe atọ nwaanyị nwere ike ịsọ nsọ ma ọ na ọ chọrọ ịga na mmiri ahụ. Nwaanyị ịchọ ịga na mmiri chọọ ịchụ àjà na mmiri ihe asọ nsọ mmekọrịta nwoke na nwaanyị sọ nsọ ịnọ na nsọ nwaanyị na-anọ na nsọ nwaanyị ihe ama na-apịa n'alụ wee jebe na mmiri anyị na-asị ya nsọ and ịma yi trauza ma ọ chọt nika iyi eyi gawn ọ yi sket ọ mara akwa omenala Igbo si dị maka na ọkụ omenala ka anyị na-eme omenala Igbo. Nsogbu adịghị. Esi na ha na-akọ azụ na ya ọkwa ya. Azụ a na-akọ ya a na-eregasị ya ere n'ahịa ka ọsọsọ ndị obodo ndị agụrụ a nwere ike kụọ azụ rie ya a na-ere ya ere. Mmago na onye kọta anyị ejiri emela aka ọrụ nọọ ịmalụ mmiri nwee ụgbọ ịkọta isie ịkọtakwa nwee ndị ịchọ ilebe mana ya ejiri ya nwere ọ bụrụ na a na-abịa kọta ya steeti a na-ele n'afịa na onye kọta o jee rie bie onye kọta nkwụ onye ọchị ilebe o lechalụ mana oyiyi anyị na-emekọrịtara onwe anyị ji sipiri na mmiri na obi na mmiri awọ na-ekwere egwu ka anyị bụ maka ọ na mmiri ka anyị bi. Ya wụ mmiri ya wụ agụrụ leki kedu obodo ọ gagasịrị kedu ọka ọ naanị agụrụ akọ na ụgwọrọ obodo ya wụ mmiri hụgasịrị. Obodo ọ gara erika obodo niile bụ ide mmiri na Anambra ọ bachara na ya wee ruo ọda ekpe wee banye Naija o si agụlụ River Naija o si agụlụ wee gbadaa pụọ Adazi si Adazi baa n'Imo si n'Imo pụchalụ n'Eni wee banye Ọraukwu n'Ọraukwu ka ọ banye wee baa Abatete si Abatete banye Arọ si Alọ banye Ideani pụta Nnobi pụta Uke wee pụta Ojoto si Ojoto pụtazie Ọba na Ụmụ Oji
sizi ụmụ ojii ya n'ọba wee banye Obosi. Ha bụ ide mmiri Obosi Owerri Road ha na-achụrụ aja. Ebe Obosi a ka o sizi wee banye Ọdaekpe, ide mmiri Ọdaekpe na-anụ wee banyezie River Niger. Nsogbu adịghị. Daalụ niile maka ịzamụ ajụjụ m jụgasịrị gị n'ụbọchị nke taa. Daalụ nne. Ọ na-adịkwanụ mma ahụ ọnụ agagharịkwanụ ka magasịa otu ihe si wee na-eme mgbe gboo. Ọzọ onye Igbo ọzọ onye Igbo ewukwana ịnọ ọnụ ọ bụrụ na o nwere ihe nụrụ na ntị ị gagharịkwanụ gaa mata the real fact behind that thing. Dịka onye na-ekiri m, ọ bụ na ihe a kwuru ọ bụ na ọ bụ eziokwu, kọmentara m na comment section. Ọ bụ na o nwere ihe ma maka ya bụ mmiri anyị na-ekwu okwu ya bụ Agụrụ Lake nke dị na Anambra steeti, Nigeria, kọmenta na comment section ka a mara ebumnobi gị ma tụsakwara anyị ya bụ vidio ka mba dị iche iche were fụ ya ka ha wee marakwanụ onye wu ya wụ onye na-elekọta mmiri, marakwanụ obodo ọ nọkwa. Daalụ niile maka ị na-ekiri ya wụ vidio. Kịta anyị chọsịrị ịga na mmiri ahụ ka anyị were anya m na-abụ fụrụ mmiri a marakwanụ ka mmiri a dị. Mana a sị na tupu m na-aga na mmiri a, nwaanyị anaghị eyi trauza. Ama m na na-eyi trauza. Mma amachikọrọ trauza anyị bifo wee gawa na mmiri ahụ. Oke a sị na anyị achịnye m akwa ha wee machie ya akwa. Okay. Daalụ hinne sir. Daalụ hinne. Ya wụ m ga-amazi na ere gawazi na amanye bifo ababa temple. Ka temple anyị dị na nsọ nwaanyị yi trauza. Nsogbu adịghị. Ndị na-ekiri m ọkwa na-akwa ahụ ka m na-amachikwa ka m machie ya bifo gawa na mmiri ahụ. Machie oyi dogo trauza gaa. A ga-eme ya ndogo. Dogo ka ghara ị na-afụ ya anya. Ịma ihe ọbụla dị n'elu ụwa nwechara nsọ. Ka mma dogo ya wụ trauza so that ka a hapụ ị na-ahụ ya anya. Maka mmanụ m ọ bụ na ịma na trauza aga na mmiri nke ahụ niile. Nso. Enwere ndị si ka ha fụ ka ama ma ihe a na-ekwu ọ bụ eziokwu. Ka m machie ya bụ trauza tupu anyị agawa na mmiri. Ndị na-ekiri m, ihe mere m ji na-amachi akwa bụ na a sị na na-eyi trauza aga na mmiri. Ọ bụrụ na ị chọrọ ịga na mmiri ihe ị ga-eyi bụ sket dịka nwaanyị ma ọ yiri gawn. Adịghị eyi trauza aga na mmiri maka ndị nwaanyị ga-ekiri ya bụ ihe onyonyo ibido kọwaa ihe ọzọ. Akọwana gị ihe mere m ji were ma ya wụ akwa. Ugbu a na anyị agawa na mmiri ahụ ka anyị fụ the Almighty Agụrụ Lake nke na-ewi ewi ka anyị mara ka. Watch out my next video for that. Thank you. The background problem. Ndị ọma na-ekiri
Vida biko daalụ hinne. Ọkwa na mmiri a ka anyị na-agawa ugbu a ka anyị mara ka ya bụ mmiri dị. Daalụ hinne. Biko nna anyị chọrọ ịma kedu ebe afụgasị ihe ndị akpụgasịrị akpụ ebe a ma lion ma ihe niile, biko kedu ihe a na-akpọ ebe a? Ebe a tempụlụ Idemmiri Cultural Center. Oke, ebe a ebe a ka a na-achụ aja mmiri. Ebe a ka a na-abata wee chụọ aja. Ihe a kpụrụ ebe a, onye a bụ my father. Okay. Onye a bụ Dr. Ralph Njide Obi nna na-emelụ Akajiọfọ. Ọnọdụ ugo adịrị ebe mma. Okay. Onye nwa. Okay. Ya wụ tupu mmadụ aga na mmiri, maka ọ dị ka na m ahụ mmiri ahụ, tupu mmadụ aga na mmiri aga chụọ aja, ebe a ka ọ ya anọ ebe a ka ọ ya abata kwadocha ihe wee gbadabazie n'ọnụ mmiri. Enwere ebe a na-eyipụ sepas. Okay. Ebe a tempụl Idemmiri Cultural Center. Nwere ebe ọzọ Idemmiri nwere tempụl. Ọ na-afọ Idemmiri ka ebe a niile ma ụlọ ma ebe niile a ọnya nwe ebe a, ma mmadụ enwerie ọnya bụ mmiri nwe ebe a niile. Okay, nna ka anyị fụgodi otu mgbada ebe n'ụdị tupu anyị agawa na mmiri ahụ. Ndị ọma na-ekiri ihe onyonyo a, ihe mere m ji na-atụ aka ebe a bụ na ana m ajụ onye na-elekọta tempụl a ma enwere ike ịba n'ime ebe a. Ọ sị m na enwere ike ịba n'ime ebe a. Ihe mere m ji na-ekwu okwu maka na mic m nyere nsogbu oge ahụ. Jizọs Abraham mgbe ọ na-achụ aja ga n'ụka ọdịnala. Bịa kọwalụ gị nke ndị bịara abịa, kọwalụ gị nke ndị ọdịnala Igbo, nke a nke ndị bịara abịa. Ya ka ndị ụka ndị Catholic Church na-akpọ Virgin Mary. Ọ ka m gwara gị n'ụka ndị ọbịa, anyị na-akpọ ya ụka ọbịa. Anyị kọwalụ gị akọwalụ gị ọdịnala, kọwalụ gị n'isi ka n'ụka ọbịa ha bịara abịa. Ndị ka m na-afụ nke a bụ ụmụaka ịtọ nọ n'obodo Fatima. Nke a bụ si Angels. Tinyekwu anya n'iru mmiri, ifu ndị nwe mmiri ka fa na-apụta. Ebe a Idemmiri Cultural Center, Agụrụ Lake Temple, ebe a na-achụrụ ya aja. Nwaanyị nọ na nsọ adịghị abata ya, nwaanyị yi traụza adịghị abata ya. Na-eme ajọ ihe bịa ebe a chụọ aja ọmanga. Ndị ebe a ịchụsịrị aja adịghị achụ aja mmegide mmadụ ebe a, na aja awele, aja ndị ịkwụ ngọ, ndị nwe nwaanyị mmiri, ndị nwe di mmiri, ha ji ya ka anyị na-achụ ebe a. Mmiri ebuka na-ekwe mana ọ na-eme ị na-agbafe n'iro nna bịa gosi ya n'ebe a na ebe a moto na-agafe na zoom way of maka afọ moto na-agafecha ị nọ n'iro na-enekwa na echekwa na obere mmiri mana nke a batara ya bụ mmiri ebuka. Ọ nnukwu mmiri ka ọ bụ, ndị mmiri na-ebute ego, mmiri na-eme ile, mmiri na-eme onye na-emegbu ọzọ ya nwa na-anapụghị ihe gị n'ike, ị bịa kpesara ya ọmụtalụ gị ọsọ enyemaka, nyere gị aka, ebe kọwalụ ya agwa gị ka esi eme ya. Mmiri na-eme biznes gị adịghị aga ọgaba, ọ mmiri awele ka ọ bụ. Ọ mmiri awele, mmiri ezi achapụ ụchụ. Ịbịa agwa gị ka esi achụ ụchụ maka ọ bụrụ nọkọta ịbịa kurie saba ụchụ. Anyị agwa gị ka esi achụ ụchụ. Ọnwụgodo onye ori na a na-eme omenala ya. Kịta ihe ikwu na echetago m ihe. Ọ bụ na mmadụ mee mistake mmiri erie onye ahụ, gịnị ka ọ ga-eme ma ka wee fụ ọ bụ na onye ahụ anwụgo, like how many days o ya take? Na mmiri rie mmadụ adịghị afụ onye afọ ụbọchị ya. Onye anọcha days ewee fụ onye ahụ like 2 or 3 days ewee see enu, and o see enu like mmiri Agụrụ Lake ya dị enyi mmadụ n'ọnụ mmiri be anyị dịka omenala anyị si dị. Ọ ịbịa gbasalụ mmiri ka esi agbasalụ mmiri ihe. Ọ bụrụ na onye a mara anyị ya ịbịakwute anyị nwa anyị nwa bụ Akajiọfọ ya abịa gbasara ya iwe n'ọmụnwa bụ Akajiọfọ Agụrụ Lake. Enwere Akajiọfọ Idemmiri Dodo, ọ bụrụ ya bụ Agụrụ Lake. Enwere Idemmiri Dodo, nwee Idemmiri Omelaya, nwekwa Obu Idemmiri, nwee Idemmiri mmiri. Arụsị niile a bụ na Agụrụ ka ọ dị.